Anụ ndị ọma na-ege ntị, ekere Chukwu onye nyere anyị ndụ taa nye anyị arụ isi ike. A sị na izu ọma anyị banyere na ife ọma ga-emere anyị ise. Ihe nke nọ nji ebe n'ụbọchị nke taa ọ dịkwa oke mkpa. Nke mkpa dị magical health. N'ụbọchị nke taa, ụfọdụ n'ime anyị adịghị enye ekele na ndụ anyị dụ. Ụfọdụ adịghị echetara na ụkwụ anụnwa na o ji aga ije, jiri anya moto, jiri eme ife niile, na o kwesịrị ọnọkọta ọsị Chukwu daalụ maka ụkwụ ma ife njigwere ya eji, ife njigwere ya eme. Kene Chukwu n'aka anyị ji eme ife ọbụla. Kene Chukwu na anya anyị ji afụ ụzọ, n'ọnụ gị, ihe niile dị gị na-arụ, na uche gị ahụ, ụfọdụ gị ahụ iji wee na-eche ihe, na-eme ihe niile. Ụfọdụ adịghị enye ekele maka ya. Achọ nke ma na ndụ edo, na ọ bụrụ na ị na-enye ekele na ndụ edo, ịma nna aya ọya otu anọ na ofeka arụ ikwu ebe nna aya ọya, adị m aya ọya, adị m ebi ndụ mkpụrụ ọgwụ. O nwere ndị bụ ụbọchị ọbụla na ha ṅụrụ ọgwụ na ama nnọkọtanwu. Ka ihe mere ya maka na ha adịghị enye ekele na ndụ ha dụ, ya ma okwunite ha na omeghe ife mere. O chefuo na nwere ndị nọ n'ụlọ ọgwụ n'ụbọchị nke taa na-azọ ndụ ha. Chefuo na onwe ndị ada afụ ụzọ, na onwe ndị ada anụ ife. N'ọnya ka o ji wedo oke mkpa anyị nwere na-enye ekele na arụ isi ike anyị nwere. O nwere ife m ga-akụziri gị ga-eme. Ọ bụrụ na ị na-eme ụbọchị ọbụla, ọ ga-eme arụ a na-esi gị ike. Ọ bụrụ na ị na-eme ya, achọrọ nke mmadụ na o nwere ndị mmadụ amalọ n'ụwa. Ọ bụrụ na ị na-enye ekele na arụ isi ike ị na-enwe, ọ bụrụ na onye ga-anọ 80 years or 100 years before ọ nwụọ, Chukwu ga-abịa adị arụ gị. Achọrọ nke mmadụ mgbe ọ na ị na-enye ekele na ndụ ịdụ, Chukwu na-adịrị onye ahụ 7 years na ndụ ya, na ndị mmadụ amara ya. Achọrọ nke mata nke a taa, na mgbe ọ na ị na-enye ekele na ndụ ịdụ, na Chukwu na-adịrị gị more life na ndụ gị. N'ọnya ka m ji wee chọọ ka ife ọbụla m na-akụziri gị na-eme ya. Na mgbe ị na-enye ekele n'ife ị nwere, ị ga-enwe taịm ị na-echere mmadụ ihe ọzọ. And ụfọdụ achọrọ nke ma na o nwere ọya ụfọdụ na-aya n'ụbọchị nke taa. Ọya ụfọdụ na-aya bụ ọya mmụọ, spiritual sickness, nke mmadụ sendere ha, ndị ajọ mmadụ, ndị ọjọọ. There was a time in my life a na-esendere m ọya, and amacha mfa ncha niile, mana chi m mmụọ niile m na ha so bịakwa a na-esendere ha ọya ahụ back. Onye mere ụfọdụ nọ na-ebi ndụ mkpụrụ ọgwụ. Ọ gwara ha nkwụ ha ọgwụ ka ama nnọkọtanwu, maka na ihe ndị ị na-afụ Chukwu chizitere m n'ebe ha nọ. Because nwere ike ife mmadụ na mmadụ bịa mitie, ị mmadụ ife onye abịa na ndụ. Achọrọ m ka mana onye ọbụla ime itiri n'ụbọchị nke taa, gịnị ya bido mekọba ihe, emere onye ahụ ife ọjọọ, maka na o nwere ife Chukwu zitere onye ahụ ka ị bịa ọ bịa na ndụ gị bịa mee. Ọ bụrụ na ọ bụrụ ka o nyere gị aka, ọ bụrụ na ka ịmụta ihe n'aka ya. O nwere ụfọdụ nyesịrị ọgwụ tata, ife na-eme ha dị ha mma. Nwee ụfọdụ mbịa na ndụ afụ ka ndụ ha dụ, ọ bụ na ihe Chukwu zitere na ndụ ha ka m bịanyere ha aka, ha bịazie take advantage of me. Onye mere na ndị a niile na ha tọmawute ọya ha. Otu nna na-adị m aya ọya, mbọsọ ọra mkpọ sị gị, ọ bụ na ịma onye mbọsọ ọra mkpọ gwa gị na arụ adọrọ m, mana o nwere ife ịgwa m ịchọ ka m mee. Ọbụna mamara, ọbụna mmụọ m anabatara ya, o nwere ka achọ m ofu esi gị na arụ adọrọ m. Ka ihe ndị ahụ ị nwere ike ịfụ m ebe ntị na nna aṅụ ọgwụ na nna eji eme nka. Achọrọ m ka anyị mụta inye ekele na ndụ anyị dụ, na arụ isi ike anyị na-enwe n'ụbọchị ọbụla. Mgbe ọbụla ị na-enye arụ isi ike, ọ ga-eme ụmụ ọya mmụọ niile a nke ndị mmadụ na-ezite nwa nke ga na-emetụta gị. Ụfọdụ bụ na ha anaghị enye ekele, ọya mmụọ ahụ bịa na ndụ ha, ị na-aṅụrụ ọgwụ ọma na-arụ ọrụ. O nwere na-abụ ọgwụ eji wee nye onye ọzọ arụ dị ya mma, enye gị ọma ndụ gị mma. Ụfọdụ bụ ọya mmụọ
ihe ndị a niile, mana anyị nwa amara a, ụfọdụ ndị mmadụ amarụ maka ya. Onye ka Chukwu ji were m ka o wee na-akụziri unu ife unu kwesịrị ị na-amata, nke nwere ike inyere gị aka arụ a na-esi gị ike. O nwere ndị ga-abụ na o nwere ndị sendichara m ọya nke fụkwa m oche na ọka ọfụ m ka nda n'ọya ma ọ ka ọfụ nweghị ga-eme m, ọ na-awọ nda. Onye mere ụfọdụ ji wee sị na ụfọdụ na-asị na m bụ winch, maka na ha emekọtakwa ihe megide onwe nke metanwu m, maka na onwe onye m na-emejọ akwụwa m aka m ọtọ. Ife ndị a m na-akụziri unu ana m eme ya. Onye mere enwere m taịm mmadụ, onye ọbụla na-eme m ife onwe ka ọ na-eme. Achọrọ m ka ịmụta na-eme ndị a niile m na-akụziri na ọ ga-enyere gị aka ị na-afụ ife ọma na ndụ gị. Enwere ife ndị ọjọọ ga-eme a ga-emetanwu gị. Mmadụ adịghị amacha ife amacha. O nwere ife ọ ga-abụ ị na-eme otu onwegwu ebe ime ịtalọ Chukwu ejiri maka na ị na-akwụwa aka ọtọ na ị na-eme nyere gị aka. Ọ bụrụ ife eme ka okwu oge egbuo ife a ha ga-egbunwuzi gị, maka na Chukwu na ị na-akwụwa aka ọtọ na ị na-agba mbọ onye ị nwere ike. Achọrọ m ka ị na-eme ife ọbụla m na-akụzi na ọ ga-enyere gị aka. O nwere ife nchọ ka ị na-eme, weta pen na akwụkwọ, obere akwụkwọ ị ga-eji wee dere m ife a m ga-agwa gị. Ọ bụrụ na ọ n'Igbo ka ị chọrọ ide ya, ide na onyinye ahụ isi ike na-eme m ka ndị ndụ. Ide ya iche ebe ị ga-amado ya, ị ga na-afịa mgbe ọbụla everyday ị na-afịa ịgụọ ya, inwekwa mmetụta ha na ị nyere ekele na ndụ ịdụ. Ị ga na-afụ na ndụ gị ga na-abanye. Ọ bụrụ na onye English ka ị chọrọ ide ya, idelu m the gift of health is keeping me alive. Ịchọkwa ebe ị ga-arụta otu anyị si okwu na ịchọ ebe ị ga-edenye ị ga-amado ya, ị ga na-afụ ya mgbe ọbụla everyday ịpụta ịgụọ ya. Ọ ga-enyere gị aka ị na-enye ekele. Ife a niile ị na-afụ ọ na-adụ simpụl, mana ịma mma na ọdụ ezigbo ike na ndụ mmadụ. Ọ na-enyere mmadụ aka na ya amara. Achọrọ m ka ị na-esonye m na-echi ya ndị a na egwumegwu bara abarụ mana eji nwa ya arụpụta, because mmadụ ama a na-agụ 1 before agụọ 2. O nwere oge ọ ga-eruo nkụzibere unu gọba unu ide ọgwụ ịdị ife unu ga-eweta. Adị m enye mmadụ ya ngwa gị na ife ị ga-eme ime efu ọbarụ gị. Adị m emerụ mmadụ na ngwa gị na ife ị ga-eme ime ya ọbarụ gị. Onyinye m mụ na mmadụ adịghị azụ ya azụ. Onye mere ụfọdụ nwere ike ụfọdụ eche na ha ma m ha marọ m. Ọ bụrụ na mụ na gị akpa na nkata ahụ iche na ịmarọ m chaa chaa. Achọrọ m ka ị na-akwụwa aka ọtọ ngwụrụ ihe chọrọ ime na ndụ gị ga-eme gị ga-ewetu gị ala ihe a ama mmerụzi onahụ, maka na ị na-akwụwa aka ọtọ. Mmụọ gị na ya so, ọ bụrụ na ịmarọ mmụọ gị, mmụọ a gị na ya so ga-enyere gị aka. Ọ ga-eme ka ife ahụ ruo ahụ kwesịrị iru n'aka njiri chọ ka na-akụzi gị na-eme ife ndị a na-agwa echena mgbe onye ọzọ mere ma ọ na-afụ ya ịsọkwa ihe a. Achọrọ m ka ịma na ife ahụ na-akpọ ife na-abụ ife na ndụ mmadụ. Ife m na-akụzi ife ga-enyere gị aka. Achọrọ m ka ị na-eshi ya ihe ndị a niile m na-akụziri gị na-ara ikekwa. Ọ ga-enyere gị aka nke ukwuu na ndụ gị. Daalụ ihe nne ndị ọma na-esonyere m.